Orugono. Ane bulu kwa made no muma. Onye me nkoma. Ebuni yendo. Si ajide koji. Na aga n'iru. Yuko kanyi wako keta. Weke nene sana. Eze-Ana gade. Eze-Ana ugochitubelu gade. Eze-Ana ugochitubelu. Woko mano oraifite. Gade. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye nwanyị je eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye nwanyị je eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana gade. Ugochitubelu gade. Ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị ụka erigo anyị front and back. Ndị oche eri anyị front and back. Fọdụ asịkala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa, okpuru ụka abịakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọbụta ataba izizi ha na-afụ m na soshal midia maọbụ n'eziokwu TV, kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọlụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Today's topic is importance of restitution and appeasement. Uru ọ balụ na a ga-ewechighata azụ ihe niile ewelu n'ụzọ na-ekwesịrị ekwesị. A ga-etikwazi aka n'obi wee medu ụmụ mmụọ obi maka mpụ na ọtọnọ emere wee megide ụmụ mmụọ ma wee megide ihe ọbụla na-ebute iwe. So tata anyị chọrọ ka anyị kọwalụ importance of restoration, ọ dị very important, and appeasement. Ihe ndị a bụ ihe kwesịrị ịma. This topic is a life-changing one. Ọ bụrụ na ị ga-ege ntị, I can tell you your life will never remain the same. Maka na ị ga-amata ọtụtụ ihe how things work, mara ihe ị ga-ezelu. Yes. Mana before anyị gaba n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Maachị a ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ya ụbọchị ikpeazụ, mana ụbọchị anyị ga-eme saraka dị na ya ga-abụzi na first Tuesday of April. Yes, maka ihe na nke a ya na ụbọchị ụka bụ 31st. Yes, ihe nchọ ka nkọwalụ gị bụ aja a na-achụ n'igwe bụ aja mbụ n'elu, aja efuchi ihe, aja esigoro na ya bụ n'imirikite ndị mmadụ elu.
But you know why? I am not show you all more testimonies na social media. Maka onwere uru ọbara. Ọ bụrụ ihe anyị maka ebe. Yes. Kama ana m achọ ịgwa gị na ike dị na aja a na-achụ n'Igbo. Anyị malitere ịchụ aja anyị dị n'Igbo a ihe karịgoro 2 years now. And ọ nwere ndị na-esonyere anyị na aja since anyị bidoro ewe ruo date. In fact, as we speak, nwere ndị book 2024 as a whole. Ka adị sure na ha skip even 1 month. Nke bụ eziokwu bụ na aja a na-achụ n'Igbo n'ike dị na ya. Nke abụọ bụ na ị ga-enwerịrị altar that speaks for you. Kedu ihe anyị na-eme na ya bụ aja a na-achụ n'Igbo? Aja ofu ọnwa. Ihe anyị na-eme ụda anyị na-ewere ya prayer request ebe na altar na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ụbọchị ọbụla. N'isi ụtụtụ ejegori m na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyere anyị. Na echi isonyere aja anyị ga-ebe chaachị m na WhatsApp. Yes, he said there ya token donation to the account number. WhatsApp number you get nweta bụ 0813 8243 871. I repeat 0813 8243 871. More one 0805 7837672. I repeat 0805 7837672. Yes. Ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji maka ya wee bịa. Ka ị na-anụ olu m na-emetụ aka na share button. Maka na imetụ aka na share button n'ozi a ozi na-enye ndụ, ozi ị ga-esi na-amụta ihe. Do you know that by sharing this message you can redeem karma? Because no one negative messages you have been sharing in the past where they came a karma when you man sharing positive message can redeem it. Anyway, here the mabuna ukwu adago ga-ada n'ụbọchị taa. Then and amam na-enwere ndị eji maka ha ukwu aji maka ha wee na-ada. Dịka onye mgbasa ozi ọlụ m owu ikwu na nwegezie ntị. Ọ bụkwa ndị na-esoyela anyị site Eziokwu TV. Ị na-anụ nkụzi a taa. Ị chọrọ ịnụ ya ọzọ jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite ka ị wọchịa ya. Ọ bụkwa ndị na-esonyere anyị na Eziokwu TV. Onwe Nollywood movie ọmụna ịwọchị na channel a. Jee na ugochitubelu movie productions na YouTube watch ya ma ọ bụ jee na Eziokwu Great Movies na YouTube watch ya. Ọ bụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies na YouTube watch ya. Ka ị na-eme nke ka Chukwu Okike gọzie gị n'ebe ọ dị ukwuu. Anwụ na ngwọ na nkwụ na-abịa maka na-esi m oru ka m gwọ ọgwụ na ka ịghọta how things work. Ọ na-adị mwute na ọtụtụ ndị mmadụ ekego onwe ha amụ entangling themselves without knowing. O nwere ike ọ bụrụ out of ignorance. O ngwaziri ike ọ bụrụ out of ihe afọ ya eri. Mana ana m achọ ịgwa gị na-enwere limit to everything. Ị ma na onweghị ọtụtụ ndị mmadụ duhiere ndị mmadụ ụzọ intentionally. Agwụ na ngwọ na nkwụ na-abịa mma akọwala gị ihe kpatara m nwa ji wee banye na film production. Yes, as executive producer in Nollywood. Many years ago, many years ago, Nigerian Nollywood has done more harm than good in recent time. When Nollywood started, it wasn't like that. Yes, it will always be a story that will tell you why you, yes, only committed a crime. Ị ga-enwerịrị ebe ị ga-enwe punishment in order to serve as a deterrent to others. Mana ka oge bịa agabazie ka m gwa gị ihe mere nụ. Oge bịa agabazie. Do you know na o nwere oge oluolo churches ịma na o nwere oge oluolo churches bido sponsor movies. Churches bido sponsor movies. Mgbe awa churches bido sponsor movies ka ebido mewezie mpụ na ọtọnọ. Because na ihe a bịa na sponsor mgbe ahụ bụ the stories etu ọ ga-esi wee si utu ha. Kere ebe anyị si wee mụta maka Nollywood ihe ime ihe ejije. Give it to Americans, give it to Indians. I remember when we are growing up. Yes, all the American films, the Schwarzeneggers,
of this world, name them. All of them are watching back. Yes, Indian films, the Snake Girl and rest of them, all the higher award that time. But you will never see American films or Indian films where make it their culture. Go and verify. What a big for Kana art Nollywood, American or Indian films, someone number 1 and number 2 in filmmaking all over the globe. Careful, I had the script, more director, art, yeah, no, they looking down on their culture, you can never see it. And their film remain the best till today. Madam will go lose here. Ọtụtụ ndị Africa eriri ayeri, ọtụtụ pastors, ọtụtụ churches. I can tell you, I'm for fact. I'm some pastors who sponsor go to film. They their own script etu ọ ga-esi wee sutu ha. They etu a ga-esi wee were glory wee nye to abracadabra. Can tell you, and what churches sponsor go to film. You can go and verify. Yes. So in order to paint ordinary, can you actually match it? This is the tools. Agwarange na mgbe ndị anyarị bịa na bai, lots of lies was told against our culture and tradition. But iju onwe gị kedu ihe kpatara na the same ndị anyarị anwa colonize the Asia emewuro like that. I remember the first time I traveled to India. The same people colonized these people. But they did not touch their religion and culture. But rather till today, Indians, they were bakaroba, it was over in Nigeria. Carry India, they over 1 billion in population. Man, India, their national language is Hindi. Man, again, I will English as our national language. Man, don't tell me that I'm with many tribes, no, in India, and so many minor ethnic distance, the Eze-Ana. You know that they are Hana study their own culture and the beliefs in their school curriculum. Man, can you hear me right? Ndị abịari anyị napụ anyị ihe anyị ji die, napụ anyị our culture, demonize our culture. Lots of lies was told against our spirituality. Ịmana nwere ihe dị iche na spirituality and religion. Spirituality bụ ihe anyị ji die, ihe ndị ji die. Usoro obibi ndụ, moral values ndị. Mana religion, ụfọdụ na-eje eme isi together, ọ bụrụ eziokwu. Religion was a group of people that came together for the purpose of maybe propagating a belief. In other words, those groups, they are where mindset actually propagate, and that mindset they are propagating to suit them and suit their interest and objective. And here the religion how we registered with the government, so that you get very easy. Government you get the groups, or you can imagine registration, a register, whatever you want to be propagating, you get yourself registered as a religion. The government are manning, maron leaders, maron dage hold responsible for that propagation. So all the work in spirituality. Igbo spirituality does not have founder. However, African traditional religion is a group of people propagated in order to have a platform, in order for them to have freedom of association, they have to get themselves registered. For their religion, how they registered, so that one government agency can harass her, propagate what they believe and stand for. But originally, in Igbo spirituality has no founder, because it's a spirituality, it's a movement. But this religion, you don't wait. So, often them man saying together. However, so all them those religion they have for Catholic, for Pentecostal, for Methodist, for Anglican,
all those are religion not onwe for other religion again not so onwe okay just get enwe leadership. Yes, so mana ihe na-achọ ka nkọwa taa bụ na the religion has done more harm than good because it's always for the interest of the founders. Whatever the founders want you to hear, that's what you hear. I remember those days when I was a Catholic. It's only the liturgy, all those their ihe ọgụgụ enwere for the year ka ị ga-anụ. Whatever they did not give you in ihe ọgụgụ, you cannot know it unless you belong to maybe a charismatic or Bible society in order for you to be able to study Bible outside that their liturgy and ihe ọgụgụ a na-agụrụ n'ụka. Yes, so mana ihe gịnị ka m na-achọ ịkọwa? Ihe m na-achọ ịkọwa dị ya bụ na religion bịalụ demonize our spirituality, give our spirituality bad name in order to ịnapụ ihe anyị jide. Onye ka m na-ekwu maka ya. And ọtụtụ ndị mmadụ bịaziri ụka anwa rie ha erie dichazie ha to the extent na ha bịakwuru inye aka maka na ha marọ so na-demonize their root, na-demonize ihe ha jide. Ụfọdụ na-eme nke by action. Ama m ụfọdụ n'ime ụlọ ejegoje kpọọ ofu ofeke ọ bịara be nna gị na-efekasị nnu na-efekasị mmiri na-eme asị na-akụtu obi na-eme nke a na-akpọ ofu ọkụ na-eme dosis. Ya ajụjụ na-ajụzi gị ka unu mesiere ya how far 5-10 years down the line how far? Ịma na ọ bụrụ ụbọchị ụkwa dara ka ọ na-ele ụfọdụ nwere ike a na-akụtu ya ha na-amụ ọ na-adị ha ka ihere mana ọzi down the line maka ịrụta mụ mgbe e mere ụdị ihe dị n'ọfụ na my own clan many years ago. Ndị niile a merienụ ha tụrụ kọkọ ọtụtụ ime ha nkwana and since ha mechara anyị mechasa how far maka na ihe niile abụ insult to ihe anyị jide. So amụrụ m ụzọ ọbụla isi wee tinye aka n'ịfụ n'ịgbasalụ wee insult our religion, our spirituality, ihe anyị ji wee dị ebube, ihe Igbo ji dị ebube. Maka na ndị Igbo tụrụ nsi na onye kpọọ ọbịa ya mkpọkọrọ agbata obi were ekpere ihe. Ọtụtụ ndị mmadụ mere ihe ọtọnọ dị iche iche mee akaje dị iche iche to ndị okenye their parents maka na their parents kwechiri nwa m n'ụzọ ya na-aga n'ụzọ adịrị ya. O nwere onye mma he starved his parents, his father especially. Ọ dịghị enye nwoke a ihe nothing because here we able na the man ka na-eme omenala. Therefore, the man onwe acclaim born again. He refused to be giving this man money or taking care of him as his father. The man I care of. O mee ụdị nsọtụ dị iche iche, gwa ya okwu ọjọọ dị iche iche, the man I care of. Till that the man no mwezi mgbe o meziere nwezi ihe na-akpọ physical assault on the man. Ya na-agwa uwe ihe mere na my own clan. Nwezi physical assault to the man. One day, take a koshiko. O wee were rezo. Kemgoro no jere tiri obi nne ya. Buru ọfọ niile dị ebe a suo ya ọkụ. Wee jee na nne ya chiri ọzọ. Nne ya na-agba m njata ọkụ ọzọ Eze-Ana. Were ihe rezo kọtụpụ ya. Nwoke na-eti na-asị ya nwa anyị egbukọ mmadụ. Ọ na-eme ya akanye niile anwa forcefully. Nwoke na-eri arịrị. O mechara maka ike agwụ nwoke mgbe ahụ. At the end of the day, ka o mesịa nwoke daa n'ọrịa nwoke nwụrụ. Bọzụrụ ka nkọbazie ka ihe mechaziri mee after that. But because the whole story short, that nwa ya nwoke anwa diọkpara ya mere ya maka today ọ bụ onye isi adọrọ mma. Ọ bụ onye iberibe. Maka nwere ihe a na-eme n'obodo a na-agụnye okologo. Ịghọtara ya? Maka ya bụ akaje o mere. Ihe na-achọ ịkọwara gị bụ na ọtụtụ akaje ndị mmadụ na-eme ọtụtụ aka na-ekwu okwu a nwere ndị nọkwado na-eme nne na nna ha akaje maka na nne na nna ha chụrụ na ha meso ha wee jee ụka ọbịa. Ọtụtụ akaje ka emelụ wee megide anyị Igbo. Ọtụtụ akaje ka emelụ wee megide ndị ịmana o nwere some family taa bụ na na-enwere ike nwoke maọbụ nwaanyị asị na ọdịnala ka ọ ya eme asị ya na ọ ya eme na ngwuru a ama ekenye ya ngwa kekwara na obi nye ya na obi ego mee
a na-akpagbu ya maka na ike dị ha n'aka. Enwere ike okwechiri na ọma ike a n'obi. Ịghọtara ya? Ụfọdụ ihe dị iche iche ka ọ emere iji wee kpagbuo ndị mmadụ maka n'ihi na ike dị ha n'aka. Achọghịzị ka njebezie na type of Nero, Emperor Nero ma ọ Constantine. Oge akpagburu gbuo ọtụtụ ndị mmadụ maka ihi na ha protested against the so-called Holy Church then. Egburu ọtụtụ ndị mmadụ. Now, ihe m na-achọ ịkọwara n'oge a ya, amụrụ m ụzọ isi wee tinye aka n'ịkpagbu ma ọ wee megide ọdịnala Igbo inye bad name. Ọtụtụ tinyere aka n'ụzọ dị iche iche. Ụfọdụ tinyere aka n'ụdị ime content, n'ụdị na-eme content creation. Ọ kachasị ndị tinyere aka n'ime ihe ejije movie, Nollywood movie, maka na Nollywood movie so n'ihe nyere ọdịnala brand name na nke ikpeazụ a. I can remember vividly last 5, 10, 15, 20 years. Eji that of 30 years wee nye ọdịnala brand name n'ụdị dị egwu. Wee promote arrange a na-eme na ụka taa. Ọ gwara ụfọdụ ndị kpọkwara onwe ha ndị dibịa na-apụta n'iru akwụkwọ na-emekwa arrange. Maka na anyị nkwu na o nwere ihe na-apụtara n'iru akwụkwọ ịbịa gosi any sign onye n'ime na-akụ that you might be tempted ime arrange. Ọnya kpata na anyị nwere nwa nwere ka dọkịta fụ na anyị fụrụ na m showed testimony, despite testimony si na-abịa na enwere ike issue n'ihu akwụkwọ maka ọ bụrụ ihe anyị maka ebe. Maka na ihe kpatara ụfọdụ ndị mmadụ ji eme arrange bụ na their target bụ ka e wee nweta crowd, ka e wee deceive ụfọdụ. Ọnya ka na-ebute ụfọdụ ndị mmadụ ji eme arrange. E wee na-eme arrange n'ụdị dị iche iche. So certain things ha ma na ọ dụrụ possible. Then ha nwere ike arrange ya mee ya n'ụdị ka e wee nweta members. Ụdị a na-emesi kịta bụ na ọkwa onye kwuo kịta akpụrụ ya. Adịmasọpọtụkwa ndị na-eme cyber bullying ma ndị na-akpọ ndị mmadụ iyi. Enwere any justification. Enwere ike ịnọkọta fụ nwa Ogbuefi Eze-Ana Ugochitubelu ka mma apụta na social media na-akpọ ndị mmadụ iyi, na-afụ ọsọ ndị mmadụ ka ha kwenye n'ihe nkwenye. Ọ bụrụ eziokwu. Maka na ama m how many years o take before they convinced. Ama m how many years o take during the research era. Yes, when we can make research, we go out okpere dị iche iche, we come to conclusion that was not on. So I'm not forcing anybody. I'm giving everybody freedom to onye ahụ na onwe jiri aka ya dey convinced and ụkwaruo oge nọ ya. So onwere onye ọbụla nwere right ịfọs onye ọbụla ka o kwenye. So ọ bụrụ na ị na-eme is very very wrong. So nwere mgbe m nwaanyị sọpọtụ gị ka itinye aka n'ime etu a. Yes, so ọ bụrụ na ị nọ na-defend whatever you are defending, na-akpọ ndị mmadụ iyi, you're your own. Onwere mmụọ sendere gị je kpọwa ndị mmadụ iyi n'ụdị niile defend. You can make your point. You can make your point without calling names. Yes, you can make your point without calling names. Onya ka na-ekwu maka ya. Make your point without calling anybody names. Onya bụ ihe na-ekwu maka ya. In Igbo spirituality, you can make your point without calling anybody names. So ọ bụrụ na ị na-akpọ mmadụ names in order to portray your point, you're your own. Onwere onye sendere, onwere onye si gị dey made like that. Yes, onwere onye si gị dey made like that. Then nke ọzọ na-achọ ka akọwazie bụ na n'ọdịnala Igbo today, ọtụtụ ndị mmadụ nwere ike ikwu ma na-asị eme ị na-ekwu make your point, ịba na mba, ịnụ n'ọgụ, ịtụ n'ọnụ, ikwu na ajọ okwu megide onye ọna kama make your point. Yes, mana ọ bụrụkwa ma ọtụtụ ndị mmadụ ekwugo okwu dị iche iche, mee akanye dị iche iche wee megide ọdịnala Igbo, ọtụtụ ndị mmadụ mere ya. Now the worst thing bụ na-apụta na Nollywood acting of movies. Eji nke anwa bụ nke nyere ha nnukwu opportunity ipaint ọdịnala bad. Emegidoro eme ya n'ụdị na ọ dịzie ka asị na onye ọbụla na-atụ nsu
ma onye na-atụ edo ma onye ọbụla na-awa ọjị ọ bụrụ ajọ mmadụ bụrụ onye nsi na aja. Mana ọ bụrụ eziokwu. Enwere ndị ajọ mmadụ na bụ otu ndị nwere nke ha na-eje ma ọ bụ ndị enwere nke ha na-eje. And ọ bụrụ onye ọbụla adịghị eje ụka ọ bụrụ onye ọdịnala. Ekwuru m sị na onye bụ onye ọdịnala bụ onye na-asọ nsọ ala. Onye na-asọ nsọ ala bụ onye abụ onye ọdịnala. Onye ọbụla adịghị asọ nsọ ala abụrụ onye ọdịnala. Ekwuru na onye ọbụla bụ onye ọdịnala bụ onye na-asọ nsọ ala. Onye ọbụla adịghị asọ nsọ ala abụrụ onye ọdịnala. So ọ bụrụ onye ọbụla ji isu ma ọ bụ jide edo n'aka ma ọ bụ sị na ya ji ọfọ. Maka na ndị Igbo tụrụ ilu sị na enu si na-eji ọfọ, nwaanyị si na-eji ọfọ, nọọsụ nwoke nọọsụ elu ọfọ ma onye ji ya. So ọ bụrụ self acclaim ka m na-ekwu maka ya. Kama ihe m na-ekwu maka ya bụ na ihe ị kwesịrị ịma bụ restitution. Ọ bụrụ na o nwere ụzọ ọbụla isi wee mebie ọfọ, mebie obi ndị ichie, mebie akwari ọmụmụ, mebie ihe obobe unu ji wee dị ebube, go and do the appeasement. Ọ bụrụkwa ndị iso na ndị na-akọta ọdịnala Igbo via acting of movie or creating content, whatever, I will advise you. Ekwubugo m ihe a many times. I will advise you to go and do restitution and appeasement for your own good. Ihe kpatara ndị webatara na Nollywood bụ na erotara many years ago. I challenge acclaimed men of God. Ndị na-ese na ha na-eme nta na-eme imo na ha nwere so many powers they can release. I challenge them. No any of them nwere ike bịa na temple mụ kpebe ekpere for an hour n'aha Jesus, no fuel, no matches. Megide ha na-ekpere n'aha Jesus, my temple enwuru ọkụ 1 million. Many years ago, I threw up that challenge. Onye ọbụla ga-ete gị and that particular one ga-adị si publish everywhere. So that ị ghara esi no man akọba ya. No. Let all the bloggers, let all the social media, let even television channels, let them carry it. Once you kpegidere no fuel, no matches, kpegidere 1 hour. In Jesus' name, kpegidere ụlọ ọrụ nwụrụ ọkụ ma ọ bụ obi ndị iche nwụrụ ọkụ 1 million catch. Yes. Then, mana ọ bụrụ na n'ibesịara ya ọ bụ na nwụrụ ọkụ, then you pay me 1 million. Yes. Throw the challenge, nobody pick up the challenge. Now, kedu ihe ebe ọ bụ na ọ dị eme in the recess? Wee sị okay, ọ bụrụ na ife ilulu na n'ime abịa na my temple, na ọ dị heavily fortified, then na-eji ọrụ ka eje na maybe na alụsị obodo ma ọ bụ na any other place, come, no problem. Mma egosi gị alụsị obodo, ọ bụrụ akpụ ọkalete egosi gị. Ikpegide ha na-ekpere n'ihu akpụ ọkalete, osisi akpụ ọkalete nwụrụ ọkụ 1 million. Man, I throw up that challenge. It did not happen. Nobody pick up the challenge. Then why acting it in the movie? That is my anger. I throw up the challenge. Then why acting it in the movie? Everyone would all the in a real sense. Can you hear art is in a movie? Can you hear art in a movie? He have an audio that he have the imagination of the director or the script writer, or the producer, all joined together. That is their imagination. Man can avoid the truth. Now, create better make believe. Go ahead and amazing and the mad nature no they had them. I remember one of my friends, I think from Congo, when I jump any in and I find art na Nollywood or truly or them. What's your idea? He had a mere imagination of the director, no, they had it to Adam. Because every those basically the buy or this guy too much diabolic. People don't want to follow some of our actors, veteran actors. Wafuana, of wickedness. Makane again, or it seems like Nahana, and also Ihojo Kahana. You see, my idea had a art abrazio. So, Maria, we hate when you're than a bad name. How is your name promote to arrange? Name women no matter when I come on a movie. Then name promote to see name when he cannot get to a man 2 hours. Miracle women. Maria Abro red. So, my advice to the actors themselves. Boom. I'm not an actor. Please,
before you jee any community ọbụla be art film, some of those things ma na ọ bụrụ real nọ ihe iji chọọ ka inye ọdịnala bad name biko for your own good. Ọ bụrụ na mmiri ka ị na-eje ka mara fụ na eturuli aja na mmiri ya nwa gwa ha biko na ihe bịara ịbịa art abụrụ real na ihe na-achọ ọ bụ ihe afọ ya eri ihe iji enye ụmụ nri na ihe na-achọkwa ịra art abụrụ ka ị potere ha na ha dị evil na ihe na-achọ art kịta abụrụ ihe mere eme na ihe na-achọ art bụ ihe director so gị art ya ka o wee nye gị mma nwoke ihe ga-eji nye ezinụlọ nri igburu onwe gị. And on a very good day on your private social media handle, create time to tell people that look, they hear art what I broke on email. Come on, all here art in a movie. Kiwi what he have for your readers or movie. Magana won't equal to follow them by the gate and he email in the woman. Yes, by so the day body would go with the Maki woman more. Are you not surprised? Why is it that now the level of calamities and passing on and so many things in the Nollywood now they too alarming, especially Igbo Nollywood actors? Have you asked yourself why is it that it don't happen in the same rate between the Yorubas and the Hausas? Some of these things you are acting. Be careful of what you are acting. Be careful of what you are portraying. Now, try to do appeasement. I want to involve and then Kabaru seen as you name appeasement. Now you want to go and work even with the Hegano. They hear an art of Abro Korean. Yen you will become Pewas Makana, where you go. Some of these people, oh Yahana, Yabana, boom, Amagihana, Amagihana. Amagihana, Amagihana, what would have from them? Ihe na-eme ndị ọzọ na-eme ha ndị ọzọ ga-eji ebe treatment na-amanage their BP na-amanage mana nke ha na-apụ atụ ha shuga ndị ọzọ na-enwe ha na-enwe nke mana nke ha na-apụ atụ ha maka na o nwere ike iwe ụmụ mmụọ ajọ elekwonia. So gịnị ka m na-ekwu maka ihe na-ekwu maka ya bụ ọ bụrụ na iso na ndị na-eme ihe ejije whether ị kpọrọ onwe content creator ma ọ na ịkpọrọ onwe gị Nollywood actor, make sure na ị na-azụrụ onwe gị, make sure na ị na-eme appeasement, especially mgbe ọ bụ na ihe ị na-ara atịba bụ ihe na-enye ọdịnala Igbo bad name. Ọ bụghị na ihe ị na-atị bụ ihe na-enye ebe ọdịnala Igbo bad name. Make sure you create a time for restitution, for appeasement, maka iwe ụmụ mmụọ ị na-akpasu by your acting. Do you know how many our brothers and sisters isigolu na this year acting when do here also? Do you know how many of our brothers and sisters have gone astray because of what you are acting? Their thought is real. Ịma na mmebi na-adị izi ọkwa eziokwu mana mmekwa bụ ihe na-afịa ahụ. Mmekwa ihe na-ekwu maka ndị ịma na ndị Nollywood ndị na-aya ndị pụtagoro ihe na ha na-aya ahụ what of oyimirikiti nọ na sick bed mana ha ka na-eme cover up. Ọ mgbe cover up ha diziere wee exhaust ihe niile ha nwere, exhaust nke ndị personal friend. Maka ụfọdụ n'ime ụlọ na-anọkọta na-asị ka e kpatara ndị Nollywood nwaanyị na ha adịghị help ibe ha ọga. Some of these people ị na-afụ before ha apụtara na national television ibido yoba ego friends ebukatago maka na ọ na-abụ ọ na-eme ha na-ezochi ọtụtụ ka nọkwa n'ute ọya ịghọtara ya a na-ezochi o spendigo personal money ya ọ bịa friends atụkọba ego na-ewetara ya tiri ka agwụ friends before ha eburu ya wee bịa na national television ma na-ayọ help orugo friends and themselves orugo ha ebe a. Because of some of these things in our art, in our art lies, we begin to go no lies. But you director, now we have sort of there. The one pure was you sort of get art, again art ego, ego. Anyway, I remember when before I started producing movie, that was 2022.
kedu ihe mere ya. The thing about that, true life stories achọrọ ka ede ka produce. They will tell you na this true life story that is true. Mana ọ bụrụ na eshutuo ya etu o si wee bụrụ true life story na ọ ma aga ahịa na ọ bụrụ ihe people chọrọ ịfụ. Yes, people chọrọ ịfụ all some of those powers. People chọrọ ịfụ Abido Shega, people chọrọ ịfụ Lamante, people chọrọ ịfụ name them. People chọrọ ịfụ all those things, acclaim those things. All your name chọrọ ịfụ. So for that reason, we just get at those natural things. They were magafuna people are magafia. So therefore, na hardly interested in produce such scripts, but through life stories, and they balance things, the originality and natural things. Hard or willing, hard to really produce something about imagination of the director. So therefore, those my true life stories, they very balanced, like the rejected staff. They are not interested in shooting those movies. Upon a watch, bro, rejected staff, the rejected staff offer, they watch that film, you will learn a lot. Now, some of them are not interested, and many more. Some of them are not interested. So all of them are we here push remove in the West. Okay, since they are acting, what they are producing is based on money. What they want to produce is what is not real, but they only considering what we put money and put food to their table. So therefore, since they are not interested, a balanced story equal to here to see where she went. Now, the Eze-Ana target we hear the. Therefore, let me throw in my cap into the ring. Oh, here we have my production. Our temple will be do create ugochitubelu movie production. I be to produce a movie. Here you will produce where I say it's very called stretch, which over na second also say it how many say it because those things I talk I say it how many hego. So career na-ekwu maka ya. Ihe na-ekwu maka ya bụ may advice for your own good. Wepụ aka na create those stories, lies, ịma na ọ bụrụ true in order to paint ọdịnala bad. Ụmụ mmụọ eselitego. Oge eji apịawa ndị mmadụ azụ, oge eji akwụ ndị mmadụ ụgwọ n'ọnọdụ ihe ha metara erugo. Ka m kwụsị ebe a, inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na netwọk agbara gị afa mmiri emi, send them message na WhatsApp 0813-8243-871. I repeat 0813-8243-871 ma ọ bụ 0805-7837-672 0805-7837-672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, anyị ekwu okwu ngọzi n'isi ndị niile sonyere anyị n'oge awa, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo. A sị na akakaka ya mụ na jiji ya mụ n'ụlọ ga na-ejere obodo n'ụlọ ga na-anara obodo. Ihe ọma dị nnọọ ya dara nna na ọdịnala n'ọya eburu ụlọ omekwa ụwa were anya ha wee fụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. A sị m na ọ bụrụ na ọnwa egburu oji eji wee chụ aja, nyecha n'ọya ebu ome. Daalụnụ.